mma aka nchawa. Ọyị. Ọ na-adịghị mma aka nchawa. Ijele pụta mmanwụ ọkụ n'ọgbọ ya echere mgbe. Ijele pụta mmanwụ ọkụ n'ọgbọ ya echere mgbe. Mmanwụ ọkụ n'ọgbọ ya echere mgbe. Ijele pụta mmanwụ ọkụ n'ọgbọ ya echere mgbe. Ijele abịago, ibe ijele ya adịrị. Hey! Ana m efe aka ọlụlụ. N'obi anyị mma. Onye na-eligo obi mmadụ n'ụwa chi ebe ka ọ bịaba ọfụma. Ibe dị mma dị mma, mana nke na njọ na dịkwa njọ. Ijele pụta mmanwụ ọkụ na ọgbọ ya echere ugogo. Ijele pụta mmanwụ ọkụ na ọgbọ ya echere ugogo. Ijele pụta mmanwụ ọkụ na ọgbọ ya echere ugogo. Ijele pụta mmanwụ ọkụ na ọgbọ ya echere ugogo. Aha, aha. Aha, aha. Ụgbọ eburu ụgbọ eze jebe mba Awụsa. Chechete. Ozembe enwe ile. Anyụ sara ụgbọ eze n'aja ọkụ, nwa baba. Elu si na agara aga, agba mmanwụ. Elu si na agara aga, yoo. Elu si na agara aga, yoo. Elu si na agara aga, yoo. Elu si na agara aga. Elu si na agara aga. Mmanwụ ka o si adịkwa. Onye isi bụ onye isi. Ịgbarakwa nke onye isi, ịgba nke ego, ego na-akara gị. Onye isi bụ onye isi. Onye isi bụ onye isi. Ọ adịghịla mma nwanne. Ekwu okwu mere ọnụ. Ekwu ekwu mere ọnụ. Ịmakwa.